which Jesus will belong unto thee. Tonight, on this morning, we will celebrate the great agriculture. Ladies and gentlemen, as we're getting ready for the presentation of Kola Nuts, let's go ahead and have music interlude. Mr. DJ, camera 1, camera 2. From the musical temple, DJ Brown, let's go ahead and have an interlude. Iya sana ekele femo ekele femo okay iya sana You tell me, say you give me love. You tell me, say you know let me fall. Baby, if I need a minute, give me love. Baby, please, open up your heart. I will die for you. Tupu agoji. I want to recognize and invite to the high table. Onye Ahimalo Fuma. Onye Megola Association in the Association of Enugu DJs, even DJ. Over the years. Onye the Association of Enugu DJs, well, who know I went and said, I told them the table. When you get into my informal Ashley, actually, informal Ashley, okay, people, every dollar, people, I told them high table. No, every guy, you are going, I ain't say, but the government and table for you. I went out for you, money, they can Danny, and Dr. Mrs. Robbie, engineer body of your video, I ain't talking on high table. People who look at the nose, I will wait to govern you. Danny and Dr. Mrs. Engineer of your web, and the former attorney, the former Ashley of your web. Please, we have a seat for you guys at the high table. Please, let's go. DJ, special number for them, please. And I may present microphone to you to do justice to breaking of color. Ian Select. Enugu ekenemunu. Enugu ekenemunu.
ndị be anyị ekene m unu, Naijiria ekene m unu. Omenala ọjị ka anyị na-eme. Mgbe anyị na-eche chairman, ọ bụrụ m chairman, ndị Enugu ukwu nọ Houston butere ọjị wee cheela anyị. Ọjị bụ ihe eji asị ndị bịa be mmadụ nnọọ. Ọ na ije ebe mmadụ ọ ka nyere gị ọjị ma mmiri ma na ọ sịrị na gị nnọọ ịkwụrụ ọtọ. Ịnọchala na o butere ọjị nye gị ma na omego gịnị sigo gị nnọọ. Ndị Houston daalụ ọjị. Ndị isi oche unu abụghị ọjị. Bụrụ ọjị nyebe ndị isi oche nyebe ebido n'isi bịaba nyebe ihe ọjị were ofu ọjị. Onye ọbụla chịrị echichi nọ na họl anyị eweta ọjị. Onye nke ya dịkwa n'ala ewe anyị enyekwu ya ọjị, anyị nwere nne. Onye ka na-akwado ọyịwa omenala ka anyị na-eme. Onye nọrọ na-amụta anaghị amụtacha omenala amụta n'oge onye mụta ọ na-ekwu ka o si wee dịrị ya. Nke m emeterọ ma na m ahụrọ enwere m digrii ya nọ nke mmụta ka m na-eme. Enyecha enye ndị mkpa okwu mmemme ọjị. Ụmụ onye gote okwu mmemme na stọ enyekwenye ọjị. Ụmụ igbo okwu mmemme na-egosi. Ama na a na-echizi echichi na nwa mana anyị chọọ ịrekọgnaiz the oldest man nọ na họl a. O nwere onye wepụtara baptizim kaadị ya edede mana ekene jụọ nna anyị ọ bụla ọ ya awara anyị ọjị ka o meela anyị ibe dị n'ọjị. Ọ bụ onye Enugu ka ọ bụ ga-ebunye ọjị bịa were ọjị Igbo niile. Iburu onye Enugu ịbịasịzi ya na iwe onye Enugu anyị nye green card. Ọ dị mma nnọọ Enugu Ọka ewekwa Enugu Ọka. Ihe mere na anya tọgbọrọ anyị ncha niile na họla. Ọkụ agụnyere nwata n'aka ya na elegbu ya. Ana m ala eke ebunye m ọjị nche onye tọọ m ma onye mụtara ọgbọ m ọwara m ọjị. Omenala anyị ka ọ bụ mana ebe ọ na o nwere onye pụta anyị mma emeriga dị ya n'usi ngawa n'iru ọkụ ibu nnukwu ka m gwa m ọjị. Biko anyị ga-adị n'o Enugu, anyị ga-adị n'o ibe ọma ka anyị na-eme. Ibe nwanne na nwanne AEI Houston branch Enugu ugwu gbakọbụrụ ọnụ wee nọkọta okpolulu. Anyị amara ebe okpolulu si wee bịa wee si na anyị ekwuwe anyị bụa. Iwu isi dị iyo iwu AEI anyị ka nwanne ogwu Enugu ukwu ka anyị mere gịnị ka anyị wụ ọ ya wa anọkọta gị na nwunye bi n'ụlọ na-atụ
ụtọ anọkọta anyị eke adụ aka asị dị anyị ala ka akwamibe anyị mee mana mgbe emechakwa na-eme gịnị ejikọkwa Enugwu ma ndị na-ebe ha nọ ma ndị ka na-abịa abịa ọ ga-adị na anyị mma o ihe anyị bịa ime ebe a ụkwụ anyị ji bịa ka anyị eju wee na ndụ nwoke ndụ nwaanyị onye anawa ndụ anya na onye akwụkwọ na ọ dịrị ịbụọ ndụ na-atọ ụtọ biko anyị amụzụ ọnụ ịbụrụ obodo anyị bịa anyị ewere ibe n'ebe a were Enugwu onye were owe n'ebe nna ya raalụba nke ha chọọ iwere ebe anyị dobe ebe were ndị dị mma anyị were anya ọdụ mma ibe ọma ya emere anyị ịrọ ka anyị nọ n'abalị a onye mere ebere ebeka Chineke duo n'anyị zụọ anyị anyị taa ọjị a ka anyị tata ndụ tata ihe ọma onye ọbụla tarị anyị ga na-asị na ọ bịara ebe Enugwu na-eme ibe ka Chukwu gọzie ji ya ka ọ zụọ na mkpụrụ osisi na Kraịst onye nwe anyị